Onye njikwa Chief Medical Director nke ụlọọgwụ nkuzi Mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu dị n'Amakụ Ọka bụ Dr. Joe Akabuike agwala ndị ntorobịa sitere ala Igbo ka a na-akpa ezi agwa ma na-akụnye n'ime onwe ha ezi aka ọrụ nke mmụta ọrụ aka dị iche iche. Dr. Akabuike kwupụtara nke mgbe ọ natara nye nkwanye ugwu nke e nyere ya site n'aka otu akpọrọ Federation of Igbo Students bụ ndị nọ n'ụlọ ọgwụ ahụ dị n'Ọka. Chibuzo Okoye ga-akọtọpụ akụkọ a. Akwụkwọ ndị ahụ si mpaghara ọwụwa anyanwụ obodo Naijiria tinyekwara ndị si obodo ndị ọzọ a na-asụgasị Igbo bụ ndị bi na obodo Naijiria na-agụkwa akwụkwọ n'obodo Naijiria. Ọ bụ otu ha si elekọta onwe ha anya maka ọganihu ha n'ebe metụtara etu esi agụ akwụkwọ, tinyere ego nakwa otu ndọrọndọrọ ka ha na-enyefe Maazị Akabuike ihe nkwanye ugwu ahụ ka onye isi izugbe otu ahụ Maazị Godwin Chukwunonso mere ka amata na ọ bụ iji kwanyere ya ugwu maka mbọ ọ gbagoro n'ebe metụtara ọnọdụ ahụike, ndozi obodo, iwulite Anambra steeti, inyekwara ụmụ akwụkwọ na ụmụ na-eto eto aka ya na mbọ ọ na-agba maka inwetere Olisa bi n'igwe otito. Maazị Chukwunonso gara n'ihu mee ka amata n'otu dọkịnta Akabuike si achị ọchịchị bụ nke afụghị ọdịka ya mbụ, ọ kachasị n'ebe metụtara ndị Igbo, ma rịọzie ụmụ Igbo ndị ọzọ ndị eji okwu ha agba izu nakwa ndị na-achị ọchịchị n'ebe dị iche iche ka ha ṅomiri dọkịnta Akabuike iji mee ka ewulite ana Igbo elu. Na nzaghachi ka dọkịnta Akabuike onye kwupụtagoro ihe ya rụgoro site na oge ya bụ onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a wee luo ugbu a ya bụ onye isi ụlọ ọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu kwuru na ya bụghị onye na-anatakarị ndị mmadụ ihe nkwanye ugwu, kama ya na-achọ ka ọ bụrụ ọlụ ya ga na-ekwu maka ya. Ọ gara n'ihu mee ka amata na ya kwetere ịnara ihe nkwanye ugwu nke ahụ si n'aka ụmụ akwụkwọ ahụ maka na ya hụrụ mbọ ha na-agba iji wugharị ọnọdụ ụmụ akwụkwọ ndị si n'ọwụwa anyanwụ Naijiria, tinyekwara mbọ ha na-agba ịhụ na ajọ akparamagwa si n'aka ụmụ akwụkwọ ndị ahụ si ọwụwa anyanwụ Naijiria wee na kpamkpam. Mgbe ọ na-ekwu okwu ka onye isi oche otu akpọrọ Medical Advisory Council nke ụlọ ọgwụ ahụ Dọkịnta Emmanuel Mba toro ndị otu ahụ maka ya bụ ihe nkwanye ugwu ha nyere onye isi ha ma gwazie ha ka ha na-ebi ezigbo ndụ na-alụkwa ọlụ ya na-enwetara obodo ha dị iche iche otito site n'ụlọ ọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakụ Ọka. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.